hallelujah. Messiah omeriwo, omeriwo la ndi mozi binigwe. Hana say hallelujah. Hana say hallelujah. Jehovah omeriwo, omeriwo ndi mozi binigwe. Hana say hallelujah. Hana go hallelujah. Chumu Biafra omeriwo no, omeriwo la ndi mozi binigwe. Hana say hallelujah. Hana say hallelujah. Jehovah Israel omeriwo, omeriwo ndi mozi binigwe. Hana say hallelujah. Hana say hallelujah. Jehovah omeriwo, omeriwo la ndi mozi binigwe. Hana say hallelujah. Hana say hallelujah. ODUMEGWU Judah omeriwo, omeriwo ndi mozi binigwe. Hana say hallelujah. Hana say hallelujah. Jehovah Israel omeriwo, omeriwo la ndi mozi binigwe. Hana say hallelujah. Hana say hallelujah. Jehovah mu Biafra omeriwo. Good morning, good morning, good morning, wherever you are. Good morning, Biafran'S. Good morning, Biafran'S all over the world. Good morning, people around the world. Good morning, Biafra team medians. Good morning, Biafra soldiers. Good morning, Biafran'S media warriors. Good morning, Biafran'S ESN, Eastern Security Network. Good morning to everyone who is seeking for this freedom all over the world. Listen and listen attentively. I have a good news for you. Tangible good news, authentic good news, reliable good news, unchangeable good news. O mekwala nke ọ ga-emekwara anyị ọzọ, ọ na-eme mma. Ọ ga-emekwara anyị ọzọ, chai, onye ọma na-eme mma. Jehovah Israel na-eme mma. Jehovah na-eme mma. Ọ na-eme mma. Ha sị gị na ọ ga-emekwara anyị ọzọ, ịma na ọtọwọ ndị ya na-agbụ. Ha sị gị ọ ga-emekwara anyị ọzọ, he said Biafra is free. Ha sị gị ọ ga-emekwara anyị ọzọ, he said Biafra is a country. Ha Jesus na-eme mma. Ọ na-eme. Ọ sị n'ụwa niile na-aga ahụ ya, chai, Biafra a country. Ọ sị n'anya niile ga-ahụ ya, Biafra is a country. Ịma na ọ sị na ntị niile ga-anụ ya, Biafra is a country. Ọ bụ Jehovah na-eme mma. Ọ na-eme. Ana m agwa gị na o mekwala anyị mma. He said, let thy kingdom come. Ha sị gị o mekwala anyị mma. He said, let thy good will be done. Ha sị gị o mekwala anyị mma. He said, let thy kingdom come. Mebe n'ala Biafra, chai, Jehovah Israel. Ha sị gị o mekwala anyị ọzọ. Chukwu na-eme mmale. Ha sị gị na mekwala anyị ọzọ, chụwa ntị gị nụrụ ihe m na-ekwu. Ha sị gị na mekwala anyị mma. Chukwu na-eme mmale. Chukwu okike ABIAMA, ọ bụ ya bụ Chukwu na-agba ama. Ha sị gị na mewokwa anyị mma. Chukwu na-eme mmale. Ha sị mụ na mena anyị mma. Wota Jehovah mu Biafra. Chikerenu m Igbo le. Jesus na-eme mma. Ọ na-eme mma. Hey, my people, my people, my people. This is a special good news for you all.
Jehovah nke uso niile nke ndị agha na-asị, the mighty one in battle, Jehovah Israel, Jehovah Biafra, ODUMEGWU Judah, nwanne otu onye, agụ na-eche mba, ọtọrọ ihe mara kpunike, Jesus Christ of Nazareth, the only begotten Son of the Father. Hey, Jehovah dịkwa ebube. Ka m were na-ajụ Jehovah ajụjụ wee na-asị ya, ka ihe iji na-asị every day by day that Biafra is free. Ya sị mụ na m gee ntị, nwa m gee ntị very well. You don't know. Na ya ziri nna nna anyị ha ozi, sị ha na ha lee anya na Biafra na ọwa country ga-anọ onwe ya. Na mgbe ha nọ na-eme ihe Nigeria, ya gbara ha ma gbasiere ha ike sị ha na ha gakwala ebe ahụ sị na ha na-ewe ọchịchị, na ha gakwala ebe ahụ sị na ha na-ewere oche ebe ahụ. Mana ha anọghị, ha ghọtaghị ihe a na-ekwu. Cha Jehova eshera. Ị ma na ihe a mere Biafra nọrọ na wondering for more than 40 years. Is like ịnọ na slavery. Ya bụrụ ahụhụ n'ihi egeghị instruction nke Chukwu. Kedu onye ha nọ na-eche ka ọ bịa gwa ha okwu ka ọ gịnị? Na Chukwu nọ na-agwa ha okwu direct. Chukwu okike ABIAMA, Jehovah Israel, Jehovah Biafra nọ na-ekpughere ha direct. Ma ha egeghị ntị. Ya eme ha nọrọ n'ahụhụ na-awọ ndarịa ha. Chai Igbo tacha ahụhụ niile for more than 40 years. No ya mere ya ji na-ekwusi ike na-asị, each and every one of Biafran'S soil, it doesn't matter where they are, sons and daughters of Biafra, fathers and mothers of Biafra, wherever you are, that you are free today. That you are free today around the world. It does. Messiah, Shaddai Elohim, mighty Redeemer, the King of glory, Jehovah Nissi, Jehovah Shammah, Jehovah Israel, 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 Jehovah Biafra, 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 ODUMEGWU Judah, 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 ODUMEGWU Judah. Chinatọ ndị ya na-agbụ. Chukwu okike ABIAMA pụrụ ime ihe niile. Jesus Christ of Nazareth, onye nwụrụ ọnwụ n'ihi mmehie anyị. Ọ sị na atọwo Biafra na-agbụ. Ebe ọbụla ha nọ, na ahụhụ ahụ, ịhụrụ mmegbu ahụ ma ahụhụ ahụ ma ihe niile ahụ. Nne na ihe ha bụkwa ha ordinary do, n'ọkwa because na nna nna anyị ha egeghị ntị ihe ya gwara ha. Na-ege ha ntị ihe ya gwara ha. But today na ya na-agwa anyị, if you like it, take it. If you don't like it, leave it. Whether they like it or not, that Biafra is free and is a country of its own. And any country that is against the coming of Biafra, anybody, any man, woman, any president that is against the coming of Biafra, that him, Jehovah Israel, will fight. That him, Jehovah Biafra, will fight. That Yakowachasina IGBOS, Biafran'S, are the Israelites. They are the Israel. They are the Israel. Whether me gotaya, okuruya clear today. Kobunu nante. Ye were na ekwu okwu. Na asị na ya na-agba ndị soja anyị ume. Na ịhụrụ ka ya si duo David ije. O defeat Goliath. Ka ya na-agba ndị soja anyị ume.
mgbe ọbụla ndị soja anyị na-aga ihe ọbụla dị mkpa ha echefula ịkpọku Chineke. Ha cheta Chineke ahụ nke duru David ya wee defeat Goliath. And na ha hapụkwala ikwe egwu ike ha. Igwe bụ ike, igwe bụ ike, igwe bụ ike. Mgbe ọbụla ha na-ebido ịga ebe ọbụla na ihe ha ga na-etiwu Jehovah Israel, Jehovah Biafra. All hail Jehovah Israel, all hail Jehovah Biafra. All hail Jehovah Israel, all hail Jehovah Biafra. Jehovah Israel, Jehovah Biafra. Jehovah Israel, Jehovah Biafra. Na ha echezokwala ya. And na ihe ọzọ ya na-agwa ha bụ adịghị agba aka aja ka ọnụ. Kwado n'ọfụma, kwado n'ọfụma, kwado n'ọfụma. Make no sure na ngwa agha niile zuru oke before na-eme announcement. But na ya agwala ma ndị president nọ n'ụwa niile, ma country nọ n'ụwa niile, nobody should be against the coming of Biafra. Na ya ga-emekwe ihe o. Na ya ga-emekwe ihe o. Otu aha Israel si nọrọ onwe ya ebe aha na-akpọ Israel taa, na ọwụ otu Biafra ga-esi anọrọ onwe ha. Ma ekwere ya ma ekwe ya site na the power of God. Na ọwụ otu Biafra ga-esi anọrọ onwe ha. Na ihe ha na-agwa ha wụ na a ga-ebuildcha the land of Biafra. Arụcha ya na nwa Biafra ọwụla na-ebe ọ nọ. Nke ọwụla nọ na mba na ụlọ ga na-agụ ya agụụ ịlọta. Ka ya na-agwa unu ma ndị isi ma ihe niile ma ihe ọjọọ niile a ga-ewezuga n'ala Biafra. They will only worship Jehovah Israel. Ọ bụ chi ha ga-efe ofufe. Then ihe ọzọ na-ekwu okwu ya bụ maka ndị na-ama ihe wee ịga ọfọ. Ịga ọfọ dịkwa Chukwu mkpa o. Ọ sị ịga ọfọ ọma ihe ahụ nna nna unu na-eme. Ịga ọfọ ọma. Akụrụ ụlọ. Onye ga ya lọta. Ogologo ndụ ahụ isi ike na ọdịmma. Onye erela nwanne onye emegbuli ibe ya. Onye ọbụla ke ga-efukwa imegbu nwanne ya ma ọ bụ iri ibe ya, Chukwu okike ABIAMA achụwadịla ya. Ọwụ dị ihe a na-akọwara unu. Ọwụ dị ihe a na-akọwara unu. Chineke nna gọzie Maazị NNAMDIKANU. Gọziekwe Maazị Simonekpa. Gọzie ndị niile na-agba mbọ, team medias na-agba mbọ na-preach the gospel of coming of Biafra. Gọzie ndị soja anyị ebe ọwụla ha nọ, may the Lord protect them. Protect the people of Biafra. Protect the people around the world. Ọ sị na a ga-aga ọfụma ihu n'otu amụọ Maazị NNAMDIKANU dị ụbọchị unu ga-anọ na town hall. Agụ ọfụma. And ọfụma ha na-agụ ọwụ na enweghị onye ga-emegbu ibe ya. Enweghị onye ga-emegbu ibe ya. Ndị nshi, no more nshi. Chukwu okike ABIAMA sị na ya nọ live and direct. Ya nọ live and direct. Ya nọ live and direct. N'ọwụ Chukwu ka ị ga-efe. Jehovah Israel. Chukwu a nke pụrụ ime ihe niile. Maka ndị si na Chukwu adịghị. Ịkpọ Chukwu a ọ na-aza. Ma chetakwa, ọ sị onye ọbụla kwụwa aka ya ọtọ, dowe aka gị ụcha, kwụwa aka gị ọtọ, dowe aka gị ụcha. But echefula ijikere na ngwa agha gị. The armor of God. Ikpechagodu n'ekpere gị, echere ngwa agha gị. Echere ngwa agha gị. Echere ngwa agha gị. Onye ọbụla nke na-abịa ịbasa ụmụ Biafra ọgụ, ụmụ Igbo ọgụ n'ala Igbo. Jehovah Eshadai. Ala Igbo ga-eri onye ọwụ. Ala Biafra ga-eri onye ọwụ. Ala Igbo ga-eri onye ọwụ. Ala Biafra ga-eri onye ọwụ n'aha Jizọs. Ka ha mara amara. That Jehovah say, dịka Biafra na-anọrọ onwe ha. Dịka ha na-anọrọ onwe ha as a country.
Nobody should be against the coming of Biafra. And one onye gaga losing hog. No country gaga na fighting her, not anymore. Biafra has been enslaved. This thing complete slavery for more than 40 years. Because of nna egeghị ntị n'okwu nke Chukwu. May God protect us. May God guide us. May God lead us. May God continue to shower his blessings upon us. May God continue to lead us anywhere we are around the world. In the mighty name of this kind of God, I never see you. This kind of God, original God, this kind of God, I never see you. This kind of God, unlimited God, this kind of God, I never see you. This kind of God, reliable God, this kind of God, I never see you. This kind of God, unchangeable God, this kind of God, now digital God, this kind of God, Jehovah Israel, this kind of God, Jehovah Biafra, this kind of God, Lion of Judah, this kind of God, Jesus Christ Nazareth, this kind of God, ODUMEGWU Judah, this kind of God, na him they we know this kind of God, na him they we know this kind of God, original God, this kind of God, unlimited God. Hey, Jehovah Narekele, onye nwanyị nọ n'unu. This language, I don't know which one to speak. You speak English, the Igbo come. You speak Igbo, the English come. You want to drive it the other side and follow the autopilot. The English go the other side and go. Mmeri bụ nke anyị o na mbido, mmeri bụ nke anyị o na njede. Ebe anyị na-ala o bụ mmeri, ebe anyị na-eje o bụ mmeri. Mmeri bụ nke anyị o na mbido, mmeri bụ nke anyị o na njede. Ma mgbe anyị na-eje o mmeri, ma mgbe anyị na-ala o mmeri. Mmeri bụ nke anyị o na mbido, mmeri bụ nke anyị o na ngwụcha. Mmeri bụ nke anyị o na mbido, mmeri bụ nke anyị o na njede. Mmeri bụ nke anyị ote chi ODUMEGWU Ojukwu ele chi CHUKWU ODUMEGWU ele chi anyị njem ọnụ ele chi CHUKWU ODUMEGWU ele ọ bụ chi anyị njem ọnụ ele JEHOVAH Biafra ele ọ bụ chi anyị njem ọnụ ele JEHOVAH Israel ele ọ bụ chi anyị ji anyị isi ele ọ bụ chi na-edu ije ele ọ bụ chi nwe mmeri o mmeri mmeri bụ nke anyị ele mmeri bụ nke anyị o na njedebe. Thank you, my people. Thank you for listening. Thank you for clicking. Thank you for coming around this channel today. Thank you for this flow of joy from above, because we are winning, and we are winning big. Shalom, people. Shalom, Biafran'S. Shalom, Israel. Shalom, everyone. Thank you, and you all continue to remain blessed. Bye. Catch you all next time.